Fanta umbrella, let me fight your banana leaf. Oh, when you men na kalo katata. Biafuli fed na madu di njo. Biafuli fen jezalon de madu. Biafuli fed na madu di extremely wicked. Kefe nwoke anu nwane. Nwoke anwe HIV, jeno obodo na zenu. No deba dalo mwanyi niile. Abo, man di ime. Ndo specialize bu mwanyi di ime. Kona ala. Ke yo ji alafa. Ona alafa ka obunye fa HIV. And on alafa without condom. And in any room can emi ya ifuni ya bliz obole bobole tomaka no jadele anaru. Nwoka meru ka ikputu anunwa. Gwazia mudu wa bifanwa. Imalo onye na eze. O ya kpata iputa inolo onwe gi kama sisi na na bara akpo ide ara afuga no dulo onwe gi uwa nwe ka odi. If you want can uzo kita, say good morning or say good morning. How are you and emekwa? Or say we are doing, we thank God for life. Imama udi yo neme. Onwe yo jo kalifa anu ngonya neme. DJ si olo bata obulu HIV. Nwata kili tonyite ona ko ejukwa confidence. Jela kwa nwa mmadu ozo bunye kwa HIV. Obulu ifegi nwa bezi. Na contribute na society. HIV nwere ọgwụ iwu abụrụ na ife ilata bunye gị no mmadụ bunye gị anden ọkụ onye chọkọfụ keke ihe si na anwụ ụmụ mmadụ ọnwa ka ọ na-anwụ ụmụ nwaanyị dị ime maka nwaanyị dị ime ọtụ na-akụ ya ọkọ ọnwa ka ọ na-anwụ afa ọmụ ihe ọ na-eme he knows what he's doing ọ lalụ ma ụmụnne ma ụmụnna laka ofu onye isi na chukwu ama mkpọgọ ọkọ ife aka ọ ya bụ nenesi anyị na-ebi ndụ eme gịnị ị na-ezela onwe gị ogologo kwadro n'ụka mgbede aka ọmụka tata maka enene kata m ife ansị ke udu mmadụ bụ ife mmadụ nọ n'ụwa ka ihe mmadụ mere ụwa ahụtala m ka mmadụ ya esizi nọdị n'ụwa nọdịla onwe ya just ka ha have fun ị have ta HIV ịmakwa na inwe HIV ịchọsịa ndị ga n'ala ọ bụla ụmụ nwaanyị dị ime fiekwa ma ụmụ nwaanyị na-asanye dịla onye adị ka ikputu ụmụ ihe ndị be anyị na-akpọ ikputu eke onye arị ka eke okwu na-asanyela ụkwụ onye ọ na-akadị gị mma okochi ọ na-akadị gị mma nene ya na ọnụ ka efe udu ụwa mmadụ nọ isi na chukwu ama mkpọ mmadụ ọkụ n'ụwa anụnwa tụfiekwa na njewa ọma ngolo nna awọ ọ bụ HIV disi ebe a ọ bụ HIV na-ekie ndị be anyị niile kelee ka ụmụ nwaanyị dị ime ma nwanne nwaanyị dị ime ba ncha na-ekeghị HIV eluwalu na afụgide na ebe na bụrụ ọkwụ na ọ ndị be anyị ụfọdụ na-azọ na ekwile ndị mba na bi n'obodo mana ebe a na-akpa alụ ifuge very wicked mana ihe enwetala m ya na ụtụ nke a otu a ka nche ịmọtụ mana o zoro ezo nke na-achara acha zochi ya ka m tụọlọ oi n'ogoli nsala ịmakwa m ihe onwere ihe dị n'isi a efele ya ihe ajọs na-ekwu eli nye m okwute ka m matuo ya wọns ihe achala lekasị na nna ngwa walezia nke anwale m o ji ya amatugo m ya nke achala acha nna ede ka ka weta gị ya efu na ọbụla ebe o ji ya yani ana ụtụ ofu ka m nwale ya matụrụ m na n'ọzọ ị na-eweta m ọnụ mamugu aiwa nna ahụ